ọ na-enye nwa dị mma ka ọ na-enye aka m ahụtụ ya mbụ obube m ụzọ kpere m azụ onye mụta anyị emechi ọ dụrụ m na-agaghị aka m ahụtụ ya mbụ ọ na-emere m karịa nne m ọ na-eme karịa nna m ihe dị mma ka ọ na-enye aka m ahụtụ ya mbụ ụdịrị Chineke mae aka m ahụtụ ya mbụ ụdịrị Chineke mae aka m ahụtụ ya mbụ. Ị nọ n'ọnọdụ dị ana iso na ndị mụ na-akpọsara ma na-esi ele n'ele, ndị a na-akpagbu, ndị a na-anara oke ha, ndị a na-eme akaja dị iche iche. Asị nwanne ebezina na chi nke a na-ekwu maka ya bụ chi nke nna nna anyị ha, chi nke mgbe ochie. Ọnya ka na-ekwu maka ya. Chegharịa ma chigharịkwa, kpọkuo chi nke ala nna gị. Ndị nna nna anyị ha ga-akwụdoro gị, kpọkuo ndị nna nna gị ha. Isokwana na ndị eriri eri, ndị ga-asị na ndị nna nna ha bụ ekwensu, na ha bụ ndị ajọ mmadụ, mana ha na-akpọku chi na ndị nna nna. Good morning, viewers all over the world. My name is Ogbuefi Eze-Ana Ugochi Tubenorifite, or you call me Akajuto. Abụ m onye isi nchụaja na Ugochi Tuberodịnala Temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My vision is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ importance of common sense. Importance of common sense. Pay attention to this lecture. Believe in me, you will learn a lot. Yes, enwere ndị eji okwu a ji maka ha data, and a ga-eme ka ọtụtụ ndị mmadụ bụrụ ndị nwere onwe ha from the bondage of ignorance. But before we dive into today's lecture, we are in the month of April, and our group ritual for the month have started. You can join us anywhere you are. It's a whole month ritual. Distance is not a barrier. No, natural temple. You will kiss you like yes. Please you to go in the church and go for could you could see the difference of the temple, children of the temple, and members of Ordinary Restoration Evangelical Mission worldwide. Jaya Chunigwe. I got two donya baja we run over sea pass of one. I wear chicote. Echefukwana. Now 4 days end of the month program. Nobody kiss you earlier. 4 days end of the year program. You can attend there. Yeah, no rift. A banner and they made the program 4 days before the end of the month. Message what up here. About 1 year we keep a week. Nobody kiss you na online. Get them email forward your 3 prayer requests, then make token donation to the account number. You can work a match. I send the golden dinner so in a batch and this will line online. So I'm only interested. This will a batch and actually go. But see, pass an image. I need a million honey, the charge a message. Yes, Kapajana Pocalet, Patana. Entity support na temple to aja di chije ebe nchu aja bu ebu mesaraka. I can tell you wicked na aja na tuni one na chuwa kwa aja maka na aja karịrị ọgwụ. Yes, so ọ bụrụ na ị chọrọ iso na aja ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị family ma ọ bụ na nwere ajụjụ iwe na nkụzi ya nụta. Chat m na WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672 or 0813-8243-871. Monaya screen, you have numbers in that one. Now, let's dive into today's lecture proper. Yes, the topic of today is importance of common sense. When we have to take and go and let the bandage fall from your eyes. There are some certain things you must do in order to have great positive results. You can't continue doing negative things
over and over again and expect different results. O nwere ihe bụ common sense ị kwesịrị ịma na ọ bụrụ na ime ihe dị etu a, then the end result. He who does not plan is planning to fail. Pure ED. No nwere any shortcut. O nwere some common thing, common sense ị kwesịrị ịgwa gị na etu a ka o kwesịrị ịdị. Mana ọtụtụ ndị mmadụ aghọtara how things work. Many a times they are the cause of their problem, and I can tell you without missing words, na man is the architect of his problems. So today I talk, I mepe anya gị ka ị nwee common sense ịghọta how things work. Mmadụ na o nwere ihe ọ ga-abụ ime na ihe ga-abụ the end result. Ka mmadụ go ofu atụ. Ka m nwere ihe mere na South Africa some few days ago. M nwere one man a na-akpọ pastor na South Africa. Ọ na-ele moto. O onye choosing nke ọ bụ. This man nọ na car stand ya. O wee nwee ofu nwa bie jelu maybe o jere ịwọ moto. O wee bụ na those car snatchers bịalụ na-achọ ka ha collect the key of that particular car from the nwa bie. The man na onwe perceive ya. Wee gwa nwa bie na onye a na-aga ihe a dịka ndị ori. Nwa bie ahụ agba ọsọ. Nyanwa na onwe come on use common sense nke nyanwa agbakwa ọsọ. Yọtara ya? O jee da confront onye ji egbe na-asị I'm choosing agba ya egbe gbagbuo ya ọnwụ as we speak. Ihe ọla akara gị common sense. Maka na onye chi na-azọ na megide na-azụ onwe. O nwere ihe ọ ga-abụ ime even mmụọ anya n'isi. Even na Bible anyị na-agụ asịrị gaa anya n'isi. Eche ịnya isi nya n'ime Chukwu, and ịnya isi n'ime Chukwu abụrụ ụdị a. Ịnya isi n'ime Chukwu dị mana Chukwu na-adị ndụ. Yes, mana ime ebuchi gị ụzọ. Onye buchiri ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. O nwere ihe a na-akpọ common sense. So common sense would have told you na onye a ji weapon and gị nwana onwe ejiro. So onwe added advantage before you. So for that reason, when we have about self-defense, you don't have any, you do not empower yourself with any self-defense. Why confronting anybody? Here now, the only shell if you need well, I'm choosing. But if you are shouting, I'm choosing, you won't compare along with Vunka Makada statement. You have common sense. Common sense would know so certain things equal to them. I'm not able one. In my neighbor, I have was a take it or leave it. I'm not here to banter words with you or to paint some certain things. The truth of the matter, Bona, no neighbor one, name and I have was a cable. Therefore, you on your own, Chineke I marry Chineke Kegogi, but talk more all this lady. Either one working on or dead mamma. Dotaria, Ibudo a naggy woman, Ibudo onye na-ekwu chọọ. Ha si n'ebe ekwudekwude na ada achọ mmehie achọ n'ebe enwere obarakata ukwu ada achọ mmehie achọ ya. Ịbụrụ onye na-ekwu chọọ mgbe ụfọdụ okwu ga-aghọ gị. And echefukwara na okwu ekwurekwu obi afọ n'anya. Mgbe ị bụrụ onye na-erube isi, mgbe ị bụ enadi woman, mgbe ị bụ onye ịma na-ahụ ahịa kpọsara akpọsa. Now ị kwesịrị always be appealing to bias. Mgbe ị bịa nwee these bad characters, then people will always run away from you. And by then you will be thinking, it's not on the middle, more your uncle, more relative, Gigas and on your bonnet again, Kitchig, or on your kitchig, here kitchig, Adum. Eotaria, you use common sense. Now, Emmanuel, no way I'll go pass or quiz you, but I can want to get Jack and Acho, he can choke ye bien double, he be good, favorable to all. In order car, came where more people got interested in you. Here use your common sense. Common sense again, even only Gabo, the Madagato. After tagging the world, you are not even bringing any reasonable thing to the table. Therefore, you will be a bad market. Therefore, and they will get ask no money they make. Use your common sense. Common sense a woman way. Emma, he was in me. Avoid their issue because you have with any action require the action. Oh, yeah, because Emma. Kamalo to call you for him. Ufu one man buying a joke. This man confided in me, despite the fact that the man
as at Malumam. So the man confided in me, was like telling me he on a pass through, saying like anyhow. Or was him near any would take it up. The man was on the Patabu go Taran Chale go cheer. Or was it that we are not Patega over to Noro, oh, Yabreba, over the mighty house, all of them are going to name and all of the act. So they are Luna, Omi and Ine. Abata Esmas to a good open now, the comfortable non apartment in here. So all Luno, but the castle. So all Luna and Lutego Lutuna Nakolu a few years back. Where would I do over there were medical doctor? That's in America. What is wall now? And fat as I think, but when any why I want almost the latest car. That is on our way here. Like 2018. Why don't we now? Is it Toyota? One Toyota 2017. So the boy Kunoko. So but the boy Kunoko. The boy when I said that the don't ever to Nigeria, no more Kunari, ya no ya look standard or the actual. The man was like, wow, the man are happy. That two now watching ya. You go when I so Eze-Ana, when a cake, you go where men that may mo today, who now are the guy that Kebo is your here is your Kudura and common sense. Gamma. On what any material ten, the wording, key were here, where men promote or not. Macani had know what they face out. Who now one Nagero ta. More again. 20 years down the line, una gonna money. All common sense was a so when we are well here that una was gonna up no was who do not get never. So he felt pain. Maybe we go down one day. Man, this thing go here. Oji Makihi, now so Eze-Ana, now to go to Putamu. Na achụ ego anyhow ka o weburu na ọrụtara unu a mana ọ mara na unu a ga-emecha unu ahụ o ji maka ya mgbe ọ na-alụ unu okwere enyere ndị mmadụ aka na-ese evu ego ka o nwee ike rụta maka ọdịmma ụmụ ya. Today that unu ahụ enwere ike provide anything because ụmụ ya agwụghị ya na unu apụgo n'egwu. So ihe na-achịkwa ma common sense kwesịrị ịgwa gị na eburu a man, you a businessman, you a politician, learn how to help people no matter how small, because the marriage common sense should tell you as a man, pay attention to your health. Pay attention to your health when you are still young. When you are still healthy, pay attention to your health. Don't neglect your health thinking that you are banking on your children. Common sense should tell you that now you are playing with fire and it can be boomerang and the outcome might be disastrous. I can tell you, whatever you are doing, or a woman understand perfectly. That's why they have what they call pension. What is pension? Pension is some stipends when you are actively working. Ma that pension will small money when we get na attach osa when we can take care of your medical needs when you retire till you passed on. That is pension. But let me ask you, as a businessman, Ibuono na-azụ ụmụ gị. Ibuono and na-azụ ụmụ gị anwa, even if you are stepping on toes because of need greedy, chọọ ka ọ dịrị ụmụ gị mma. Ana ọkụ gị, ana ụmụ ọkụ gị, that is ana ụmụnne gị, isizie ha niile maka niile eche ka ọ dịrị ụmụ gị mma. I can tell you, nwere ike isizicha ana niile anwa. Ụmụazị ahụ na-akpara ego ha niile nwere ike totally useless. Ọ bụrụ iwu na because of na spendiri ego na ụmụazị a ga-abụ uru, ọ bụrụ eziokwu. Ọ bụrụkwa iwu na maka ihe na ezuru ụmụazị a na-akwụ na ha ya bụ uru. So isi na ka ime ihe ọjọọ ka o wee bara gị, maka na nke anyị na-asị ka ime ihe ọjọọ ka o wee bara gị ma ebe ka i wee zuo ezinụlọ gị, ụmụ ezinụlọ ya nwere ike ewu gị n'ala.
Yes, Eze-Ana nwere ike igbu n'ala ka nke ọrụ ofe akọ bifo mmechie. O nwere one particular man mma. Gịnị ihe gburu the man? The man mụtara one only son. This man wee ego niile ọ batara, o nwere ọdụ side investments o hopuru ọ ga-eji wee na-ana pension. O wee were ego niile ahụ ọ rụtara n'ọrụ oyibo wee jee zụọ nwa ya, zụcha nwa ya as injinia. Nwa ya na-arụ n'oil company. Olu one day nwatakịrị afọ visiticha home na-ana wụọ nwa accident. Ozugbo the news bịara n'ebe the man nọ na nwa ya, because mgbe ahụ nwere osi ihe nothing o hopugo n'ọzi nwa ya nwa bụzi ihe take care of him at old age, because o tiri all the eggs in one basket. Ozugbo ozi ruru ya ahụ, BP ya rịba, ebuje ya ụlọ ọgwụ ọgwụrụ. Ihe o ji wee nwụrụ bụ na tension ya bụ o bidoro fuchi ya na fuchi ya dependent na nwa ya. Mana ọ bụrụ na that time ahụ ọ na-erase no raise many children, they might not even be the biological children. Mgbe ahụ ihe a mere, ọ ga-enwe something ọ ga-eji wee console onwe ya. So what am I saying? The take home message is that if you are building your future, it's very wrong to build one streams of income. Common sense will tell you you get multiple income source of income in business, as in financial wise. In planning for your retirement age, for your retirement, you should also have multiple options. Because I can tell you, no one can dig in the at old age where they cable people will email home, it can be working on a cable line. Where they cable they can at old age, you take home email her when you are young. So it's wrong. Our family the man and beginning they say Anna. Among somebody because of no mother we are not another normal or 1 year okay. And you know, I say now do about normal or you been or more not you way, won't go out, I been in. So you're not trouble come to them, go them again. So, other wrong. Common sense you tell you, no, that we are rounding up. What I want to tell you today is whatever you are doing, let common sense guide you. Don't be self-centered. Don't be selfish. Because no one jita, and no one yamawichi Eze. Yes, only Ike. I can't know your chairs, I will chase or Brunke never rather Eze. You have common sense because you may apply today. Nobody tata, can I know what you know. Begin today to build bridges. Begin today to align with the forces and people you come across in life. Make a marriage. Can you say about now? How to go can keep me here? As may you be progressing, may you be favored, may you be blessed. On why do you when Uncle charge am na WhatsApp number 0805 7837672 or 0813 8243 871. Yeah, for that number. Ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja, emeka na ọ ya epu ome, ya mesịa.